Bịa, ee, Evangelist Ebuka Obi, Pastor Ebuka Obi, nna gbala gbala fụ ụka ọbụla ala. Ọga, ọga, ji nwayọ. Aa, ihe ị na-achịpụta family ụkwụ na your ministry, all in the name of ị na-eme counseling. Ọga, o na ka esi eme counseling? Ijide family nwoke ibe gị, ịchịpụta ya na ministry ebe ndị mmadụ nọ, jido ya, eti ya n'online, di na nwunye a na-aka asụ onwe fa ka ha si eme. Di m ada emetụ m aka, di m ada eme m nka. O na ka esi eme counseling? At least respect enu those families. Na kpọrọ na ha baa n'office, iche counsel ha, counsel na ha ebe ahụ, na ichinyefe advice ha n'ime office gị. Iwu na ọ ya bụ ya na iwu na ọ ya bụ nna afụzi ihe asị na ị na-eche esi clout from ihe oyi. Ọ bụ ọ ihe a clout ka ị na-eche esi. Ị na ya kpọ ihe a counseling? Di na ị na-akasị di na nwunye ha na-akọ problem ha na-eme na family, ma ụmụazị na ebe a, ma ndị na-enwere oyi nwoke, ma ndị amara ihe bụ marriage, nothing, anara ebe a na-amụ ha amụ. Just negodi this video first. Ị na-acha this video ka anyị nachiete ọnwụ ya. Ya bụ ihe niile ka anyị agwa gị agwa. Anyị ekwu kịta, asị na onye obodo ekwukwa na onye obodo na-akpọrị ndị men of God. Sometimes men of God na-eme ka men of God na ọ ha abụkwa ka men of God na-eme ka ndị ejero school. Kpọrọ ndị a baa n'office na anọrọ ebe a ha ka ọ ka ha si ala, ka ọ ka ha si eme, ka ọ ka di esi eme. Onye niile ka anyị akọ n'iru chọọchị na wow. Just nenego this video ka ọ chọrọ ka mmedi. I was sleeping in deep sleep. This man climbed me. When I am sleeping, that thing can make a woman to die. Climb what? Yes. How? I don't understand. Mabolo ozigbo ozigbo. N'ebe? N'ebe a na-aba aba. Ebe aba. Ebe a na-aba aba. Daddy, he climbed me. He did not wake me up. He did this thing how many times? When you are sleeping? Yes, and that kind thing can make a woman to die because I am not aware of it. Later he changed. Oh, he quarreled me before he changed. Second one. Oga, why must he be when he's sleeping? Wetin na and the daddy o, he tell me he bring me here to finish me. I will finish you. Daddy, he now, I now complain. Even to touch him as a woman, he had am. Eh? Even to touch me as a woman, he had him. If I complain, he will use hand on me. He will use hand to make love to me. Will you, you men, shebi you understand what I'm talking? Eh, okwu a He mụọ will, n'ụmụ he will, na-atọ. He will use hand on me without using his odogwu. Oga, Is it good? What happened to Odogwu kwanu? After, I will be crying, but he doesn't know that I was crying. He will be sleeping. Me, I will be there crying for myself. Okwu adịla ịbụọ na ịtọ na ịnọ na ise na Me, isii. I would, daddy, you have to adopt me. Oh, you have to adopt me as your own child because me, I will not go back to this marriage. Ngwa I nye will not go mic. back. Anụgo. How can your wife will be sleeping, you go climb her? Ọ na-ajụ ajụ nsị ya kpapụtara m detin ya ajụ. Eh, eh, ya gwa nna ya ajụ, eh, nwunye Okay, ya like because that. He normally refuse. You need to go when he's which is Yes, and take it, eh, which lie? Even, Hey, daddy, see, Chineke. even Holy Ghost court nke taa adịla. Daddy, even when I am sick, eh? Even when I am sick, I still open for him. Oh, ask him, let him say the truth. Even when you are sick? Yes, I will still give. I will still give him. When I You am give him Yes. on top of sick bed? No, even no. I no dey go sick bed though because me, I no like that place. I will sick in my own house. Okay. Just watch godu, negodu, negodu counseling. Nwaanyị anọrọ ebe a na-akpọrọ itinye na-akpọsị pastor daddy. My God. Mgbe anyị jere catechism, asị ka ihe Chukwu ya ekpe n'ikpe, asị Chukwu ya ekpe echiche ga, omume ga, okwu ga na ezi ọrụ ndị agha hapụrụ ime. A asị ihe Chukwu na-ekpe, ihe Chukwu ekpe n'ikpe ka nkụ. Ife Chukwu ya ekpe n'ikpe, in fact, insure me die na that day n'ike ya gwụ Chukwu with ikpe. Ihe Chukwu ya ekpe n'ikpe ka nkụ. Ọ bịara so n'echiche n'okwu. Wọchụgodu, wọchụgodu ka nwaanyị a si agwa di ya okwu. Afa ọ bụrụ na na-asupport di ya n'ihe ọ na-eme, ọ bụrụ ya gbasara dụrụ m, mana wọchụgodu ka o si achallenge di ya nọ n'iru chọọchị na-agwa di ya na ọ ya emebe ya. Ọtọnụzi ọkpọzie pastor daddy na ọ chọ ka pastor mee ya adopt. Nwaanyị ha ya achụ ya ihe n'anya. That woman eniri ịchọ that woman ihe n'anya. Ashawo dị that woman n'anya, ezigbo ashawo. Agbụ ya nkịta, ọ ya ata Pastor Ebuka. Ee, maka chika m na-agwa gị ma aba enye ya chance, ọ ya ata Pastor Ebuka, taa ya gwugwu. Ọchịgodi ihe ọ counseling, ị ya kpọ ya counseling? Ịmara ihe bụ family, respect enu family mmadụ. Eh, at least Marriage, matrimony so na one of the seven sacraments of the church enwe. Respect it. Kpọrọ ya pụta n'ilu n'ilu nwa ha nwaanyị o ma mụrụ na orugo 10 years. Wọchịgara ihe a nọ na-akọ ekwu kịta, asị na onye ọbụla ekwu, asị na onye ọbụla na onye ọbụla akpọrọ ya man of God. Mana unu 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 na-eme ihe mmadụ ya eji wee kwuo okwu. Next time, kpọrọ ha bụ office. Advice ka m na-enye gị. Asịkwa na melu gị nye gị advice, advice ka m na-enye gị.